ga-abụ mmụọ ayaya and ndị ọbụla ga-abụ mmụọ ayaya ga-adị don mmụọ ayaya bụ ife fa ga-adị bụ 100 people ama ndị more than 100 mmụọ ayaya ndị ga-aba na ayaya bụ ife fa ga-adị bụ 100 and 100 a fa ga-enwe site nke fiche fa ga-enwe WhatsApp group nke fiche ịbụlụ ogbenye wee bata na that 100 eme ya ịbụlụ ọgala and ofe ọbụla ị na-alụ izu na-ere bịa ewele ego kwado ibu mmadụ wee kwuolu onye bụ ọgwụ the business Igbo ndị mana ege m ntị bụ ndị ọma njem ọnụ ebulu mbata n'ụwa ụbọchị nketa asị ka nwetara n'ozi ya kịta ọ dị n'ọkụ maka na Okongwu Dibia atụpụgo ọgọdọ mgbala ọtọ biko o nwere a na-ekwuzi okwu cult ndị ekeretiwe ego cult na-akpụ ya n'ụmụ ayaya na Nando ya occultic gathering ọ na-aka People's Club si bido jee gwa the history of People's Club nọ ndị Igbo kpọkọtara onwe ha ọnụ na-enyere onwe ha aka mana before eme ihe na-eme ewere ya kpọwa ihe ọzọ biko nenekene na ebe Okongwu Dibia na ayaya na Nando na conspire ka ha esi wee create ayaya Nando ụmụ ayaya Nando with a registration fee of 300,000 times mmadụ 100 akwa na 30 million oshi akwa na oshi biko nenekene na vidiyo anụ maka ụnụfụ ọka ka a na-akpọ iju ụwa onye Igbo iri nwanne ya n'ala Igbo achọrọ m ka ị nenegodi vidio a ka ịfụ ebe ayaya na Nando na Okongwu Dibia si na ịchọrọ belong to ayaya family ka ị wuru odogwu na 100 people ka a chọrọ gị weta 300,000 naira 100 people weta 300,000 họpụta 30 million were ntị gị gee vidio ka ịnụ gbasatara mmụọ ndị ga-abụ mmụọ ayaya and ndị ọbụla ga-abụ mmụọ ayaya ga-adị don mmụọ ayaya bụ ife fa ga-adị bụ 100 people ama ndị more than 100 mmụọ ayaya ndị ga-aba na ayaya bụ ife fa ga-adị bụ 100 and 100 a fa ga-enwe site nke fiche fa ga-enwe WhatsApp group nke fiche ịbụlụ ogbenye wee bata na that 100 eme ya ịbụlụ ọgala and ofe ọbụla ị na-alụ izu na-ere bịa ewele ego kwado ibu mmadụ wee kwuolu onye bụ ọgwụ the business and egwu m na onye ọbụla bụ nwaanyị ya ga-akpata ife akpọrọ ego na village fa agwọ iwu ka ọ bụ na village ebe isi bata agwọ mmadụ ofu mmadụ ma agwọ ya onye na village mana isoro na nwaanyị ya isoro na ayaya club na ayaya fans isoro na brotherhood fatality ayaya mana agwọ onye ọbụla ga-anọ na agwọ ofu onye na village nke bụ onye izi ya akpọ gị kpatara na-esi isi bifo agwụba onye ọzọ na ya village nya chekwentị online na anyị ga-agwa gị ife eji abata ya and ekwe nọsọ 100 ka ọ ga-adị ezu 100 bụ pechie 100 emezieva nnekwu mmadụ tụalụ ma na ya kpọbatakwa ndị ọzọ mana bụ ife batakwa ya enwekwa ife na-alụ ya enwekwa aka ọrụ ọkwa bụrụ nwere ife na-alụ ịbata ka ị bụrụ nwaanyị ihe enwerele ife na-alụ ya achọ invest ya maọbụ enye nwa ya ego ngwa ka ị bak ya ụgwọ ịlụghị ọgwụ nye gị obere ego ka ị farị ya dịpụta narị nwa ọ bụrụ na ọ nwere efe narị bịa ka ị bata na ayaya ka a na-enene ihe enwerere aka ọrụ ị na-eme biznes ị ga-abata ya ndị ochie na-emeli gị ọgwụ ị na-atụ ọrụ ị ga-abata ya ị na-ebu drọg ị ga-abata ya ị bụrụ kọntraktọ ị ga-abata ya ife a nkwulitu akọdụ nya ụlọ afụgo instrument anyị meta anyị kwụ na mmadụ 100 ka e ga-enye ababa echi edi serious echi edi join mmadụ 100 a tinye 300,000 gbaa afa nna ya ka meele ya ababa emesịa sumudie na ba ya ịgaba n'iru onwe onye ga-abịa represent ya n'ịnụ obodo oyibo bụ somebody ka ọ bịa represent ya ọ bụna onwe onye inwe ga represent ya chinyela anyị ego na akaụntụ anyị ịchọkwa ka ị confirm kpọọ video call were nọmba ayaya dị na skrim ebe a na nke Okongwu Dibia chọọ nọmba ayaya na skrim Okongwu Dibia ị ga-afụ ya iwere nọmba ayaya ịkpọọ video call ka ị confirm ọ na ayaya ịgwazi ya weta akaụntụ akwụ ya the money ede afa gị n'akwụkwọ na ịbago mbọta ya ga-alụrụ ya ọrụ ịkpọọ WhatsApp call ka ịkpọọ video call kpee ekpere ịchọ ikpesie esumodolu ya ababa ịma na ịgabago ekelekwa m ndị Igbo
kene ndị niile na-anụ olu m ọ bụrụkwa sọ ndị Igbo n'ọdịhu mmadụ ncha niile Hausa Yoruba dị ya Gala dị ya Bini dị ya onye ọbụla dị free to iwere aba ọsọ ịdị a n'Igbo na-asụ oyibo na-asụ obodo ọbụla ịnọ ịdị free na Ayaya bụ alụsị na-abụ ị na-asụ Isha ịbịa oge ntị na-asụ Bini ịbịa oge ntị na-asụ Hausa ịbịa oge ntị na-asụ Yoruba ịbịa oge ntị. Ajụjụ m chọrọ ịjụ Ayaya na Nando ya na Okongwu Dibia ebe unu chọrọ ka erezeru 30 million ka Ayaya na Nando mee ndị mmadụ ọgaranya. Why don't you people ịgwa Ayaya na Nando ka onye nta 30 million onye 30 million onye Okongwu Dibia 30 million ka a na-akpọ iji uwe onye Igbo iri nwanne ya n'ala Igbo. O kwefuru onye a na-akpọ Okongwu Dibia this boy for this boy Okongwu Dibia ihe na-arụwo iji ụwa iri nwanne gị n'ala Igbo onye Igbo iri nwanne ya onye Igbo iri onye Igbo ibia n'ala Igbo. Mathias Ezeaku ihe afọ nke akwụọ Mathias Ezeaku ihe afọ nke akwụọ maka ama unu niile nọ n'ofu line ofu clio nweta vidio ashia ya onye fụrụ Okongwu Dibia gbawakwa ifukwa Ayaya na Nando na-agba were 300,000 naira iya akwụ na akaụntụ Ayaya na Nando were je chọọ ife ya arụ were bido biznes ọ ya bara gị uru were tikwu na biznes weta 300,000 iya atụrụ Ayaya na Nando mmadụ 100 people 300,000 ọpụta 30 million. Okongwu Dibia si Ayaya na Nando achọrọ m kwuru ma na ọwụ ọrụ ka a na-arụ na scam ka a nọzi. Ayaya na Nando si na mmadụ 100 ya kụchie Okongwu Dibia wee si na ọwụ na mmadụ 100 atụcha na ewiga consider kwa other people ka bụ ezigbote ọrụ ezigbote format onye Igbo iri onye Igbo ibia n'ala Igbo iji ụwa part 4 share na meseji ya. Anyị Igbo ga-adịrịrị mma. You people no go anywhere. Unu amarakwana ka nsi kwado ọkpọtụgunu m kwado unu ama ka mụnwa wee iji ụwa si kwado na nke ikpeazụ a. Igbo mụrụ m Igbo ndị ọma njem ọnụ asị m ka m butekwara okwu a bikos na manya bụ okwu adịgwago ka ọ ya adị. Mmadụ dịka Okongwu Dibia na Ayaya na Nando inidigo mgbe anyị kpụkpọrọ ha inidigo mgbe akpụrụ ha maka unu fovio nwe vidio m mere mbọsị ụka wee na-akọwa na Okongwu Dibia ezue n'oshi ozucha na Ọkịja ma emecha ihe niile o mebi na Ọkịja kịta ọgba anọ nsọ nakwuru Ayaya na Nando. Nwekwa mgbe ọ si na-agbalị ya egbe achọgide enweta ha ọsị na ọkọ wee zọrọ followers kịta ọ gbakwulugo igwe Ayaya na Nando ha na-anyụ tọkọ na-afọ tọkọ nke ọbụla ha mere ejide ha eme ọzọ nke ọbụla ha mere ejide ha eme ọzọ. Biko nu Igbo anyị malụ na ebe unu na-aga na ndị niile anụnwa na-agba mgba na Igbo ame na Igbo anyị ahịa ebụdịrị ebe a na-azọ nyekwu Chukwunna abụghị ike.